Como cabe a cuero? Ula cabo para. Ambo, atau million nukute mbara. Maka pan, ini di luar itu. Kebezoku, berapa mo meterozi pasara mo ibera ge metata. Eji mangori wala batea. Kem gua akan di luar itu. Samaram. Ini Paris ini desain the best. Iye katama. Tong wes nange tinye ye ni na oge we. Idi we funa ibera no ametara nukute nkoro. Tengo go tutonde pada lain hati do kawan. Pada kano pada hilaren ko kafo go idimam amoda Paris eba. Asim ne nguri hainge medio tano an. Ada pase bonaige menu kuti yedo tawo tati po pada hilan. To ana siha no wena yo pada matu yeze. Udu anye na no kwe mwenke misano. Como ne mesmo para mais cama na que meio milhar de só tá botando aí meio lá tem o Oh God, who you are pleased to give life to your church by the example and teaching of the Bishop St. Basil and Gregory, grant to pray, Lord, in humility, and laying your truth and prophecy, pray to live in charity. We make our prayer to our Lord Jesus Christ, His Son, who lives and reigns with you, in His glory, Holy Spirit, one God forever and ever. Amen. Covenants, beginning from Genesis, where we even in Revelation. The first of Bando, Yana Madam with the first couple. First couple have again. Adam and Eve. Now, after Bando and Adam and Eve. No matter where we get, would it be here? And even at that, God didn't give up on us. Omega, Ogani who make well Bandozo and Eji Obara Ewu and Dozo. Manuji cages of Christy, wherever Obando de Bebe. Take a digger. Ya biji gosu di Hunanya. Tukumere never eno. Udia ye gwewu. Pata. Ndi umo kabia. Abakogon. Imegere. You renew their covenant. Isi Chukwu. I come up and not go with that behind. And when we know Zaima, Umokabia forget Christ. Tata forget Bo Ndiro Christi. But no one ever again. No one has seen Jesus Christ. That Jesus have broken. Anointed Savior Christ. Yeah, when I drag a do wine, it is even good 9 video. The first week of the year. The first week of the year. I only get do one ma. Mago. The Molihinda and make them off my better. Now, yo, DC or the elders. The elders, Kahapata, they'll be renew their covenant. They'll be Situkuna, I catch on. So, exercise and Kama not Taka. It will not be very, very important. So
bụ ndị isi sọsọ ihe ọbụla ha kwuru ga-abụ n'afa ndị ụmụaka niile. Ka ọnwa Disemba dị na iri abụọ na asaa 27 Disemba 2001, ụmụaka abịa kpebiri na ha ga-ahanye onwe ha n'aka Chineke. O wee rutezie na 31 Disemba 2001, anyị zukọrịtara n'obodo Nwaọgbụ ebe a wee nwee mkpebi ndị a na-achọ ịgụpụta ugbu a. Ụmụaka niile ezuru n'igwe, ma okenye ma ụmụaka ma agadi. Anyị wee nwee mkpebi ndị a. Nke mbụ, anyị nwere mkpebi na anyị ajụ ihe ọbụla gbasara alụsị na ekwensu, mmụọ ọjọọ na ụdị ọbụla dị iche iche. Nke abụọ, anyị kpebiri na anyị ga-efere sọ Chineke nke pụrụ ime ihe niile. Nke atọ, ụmụaka kpebiri ịjụ ihe ndị dị ka ihe ndị a ma ọ bụ ndị na-eme ya: ịkọ nsị na inye nsị, ịta amụsụ, igbu mmadụ, ịgbachiri mmadụ ibe ya, mmadụ ịgbachiri ibe ya aga n'ihu ya, ịghachi ọgwụ n'ụzọ, ini ma ọ bụ iniri mmadụ ọgwụ na biya ma ọ bụ n'ala ya. Nke anọ, anyị kpebikwara ụbọchị ahụ na onye ọbụla mere ihe ndị a anyị gụpụtara na ụmụaka abịa ya achụpụ onye anwa ma ọ bụ Chineke gbuo onye anwa. Ụmụaka abịa kpebiri na agbamndụ ndị nna nna anyị ha niile nwere, ha na-ekwensu ma ọ bụ ajọ mmụọ ma ọ bụ alụsị, na anyị ajụ ya. Na nkwekọrịta ọbụla ha na-ekwensu nwere, ha na alụsị nwere, na anyị ajụkwa ya. Anyị niile zuru ezu wee na-aṅụ ya bụ iyi wee na-ekwu na anyị na-enwe mkpebi a ma anyị onwe anyị ma ụmụ anyị ma ndị nọ ebe a n'obodo Nwaọgbụ a, ma ndị anọghị ya, ma ndị nọ mba ofesi, ma ndị aka ya amụ amụ, na anyị na-ekwuchite n'aha onye ọbụla. Anyị kpebichara mkpebi ndị a wee kwekọrịta ma kwe Chineke nkwa na anyị ga-edobe iwu ya, na anyị ga na-emenwu nkwa ndị a opekata mpe afọ 10. Mana ọ bụzi ihe mwute na anyị adịghị emenwu nkwa ahụ anyị kwere, kama ya anyị hapụrụ ya belezie arụsị. Ọ bụrụ na anyị na-echighi anya azụ, anyị ga-afụ na ụmụaka abịa nọ n'isi tupu 2001. A na-akọ ndị ụmụaka abịa ọnụ na onweghị ụlọ elu dị n'ụmụaka abịa, tinyere na enweghị agamniru dịka ndị na-agba ụgbọala, moto. Mana ngwa ngwa anyị nwesịrị mkpebi anyị na Chineke mere na 2001, 31 Disemba, Mọnde, ahịa Afọ, anyị mesịrị mkpebi ndị a. Ebidoro ya site n'ịkpọlite nwa afọ ụmụaka abịa bụ ike okwu, ọ bụrụ onye isi oche ga-ahazi nyanwaba ekpere, ka ọma Pepsi bụrụ osote ya, site na onye isi oche ụmụaka abịa oge anwa bụ Ibe Egbune late. Anyị mekwere na ya. Ka anyị mesịrị ya, anyị fụrụ nnukwu ihe mgbanwe na ịbịazie tata na ụmụaka abịa anaghị agụzi ụlọ elu ọnụ. Ịbịazie tata na ụmụaka abịa, moto bụzi atụrụ taba. Ka anyị kụọrọ Jizọs aka. Ịbịazie tata na ụmụaka abịa, ndị bụ millionaires bụ agụta ọnụ. N'ihi ya,
ndị Igbo tụrụ ilu si na ọ bụ onye isi na onye isi na a na-agwa ya na mmanụ adịghị na nri na ọ bụghị nnu. Anyị ewerekwa anya anyị hụ na ọ bụ sọ na Chukwu ka uru dị, n'ihi na ọ bụ nkwa ahụ anyị na Chineke kwere butere agamnihu n'ụmụ ka abịa. Oge ahụ anyị kwesịrị nkwa a, oge ọnwụ erughị eru kwụsịnatara n'ụmụ ka abịa. Mana unu n'ezi anya n'ikpeazụ a, mgbe anyị hapụrụ Chineke, anyị bidokwara nwụba ọnwụ eru eru, nke mere ndị uju anyị ji wee bee obewu wee sị ọ bụ gịnị na-emezi. Ọ bụ n'ihi ya ka onye isi oche ụmụ ka abịa bụ Emmanuel onye sọrọ bụ onye kwụ m n'aka nri site na ntụziaka nke mmụọ nsọ, o wee tie mkpu sị, olee otu abụ ibu ya esi wee buzie ya, gbado aka na nwata rụzie n'okenye, hapụ osisi daa. O wee tikuo oke onye mere ka site na ọchịchị ọfụ banyere na anyị agbakọtakwala tata bụrụkwa ụbọchị Mọnde ahịa Afọ, wee bịakwa ikwe nwekwa nkwa ahụ bụ nke anyị hapụgoro. Ana m asị ka anyị wee n'obi aṅụrị nagide nkwa ma kwụrụ na nkwa na Chineke enweghị ike ịgharịpụ anyị, kama ọ bụ anyị na-agharịpụ. Ụfọdụ ahụ na onye isi nchụaja ga-anabatazi ya bụ nkwa ekwere were gosisie. Ewere m afa Onyenwe anyị wee nabata ọgba ndụ mụ ka ọrụ ọgba ndụ nke izizi rụrụ n'ibukọta obodo a na eko ume enu, o mekwa n'ahụ akarị n'aha Jizọs. Onyinye ekele dịrị gị na ihe kirikiri ijọ ya ma ekele ịdị mma onye kere ụwa onye kelee Chineke Chukwu na jikere niile na-arụ. Accept the sacrifice for your people, pray, Lord, and beg what is offered for your glory in honor of Saint Basil Grigul. It means to our eternal salvation through Christ our Lord. Onye wine on yellow, onye tell Obieno. I don't know one to panic, eh? O Presidente do país, Todo em Jesu Kristi, onye jisi ike, onye gbagba gbapụrụ. Amen. Biko ndị reverend, ndị pastọ, ndị na-eda, eji m afa ụmụ Kabịa famili, jikwara afa ndị ikwu nna anyị, ndị ezinụlọ anyị, ndị bịara ka anyị nọnyere anyị n'ụbọchị taata, wee na-asị ndị bịara ka ha zọpụta anyị, ka Chineke gozie ha n'ọpụpụ ha na mbata ha,
ihe na-emere anyị ka anyị were udo na ọṅụ wee nagide ka ha na n'udo na-enwe nsogbu ọbụla. Ana m ekele Chineke ihe mere ụbọchị taa ka ọ bụrụ ka ọ bịa na mmezu, ka Chineke nna-anara otuto n'ebe dị ukwuu n'aha Jizọs. Ezinụlọ anyị na-ekele unu niile. Reverend Fathers, we are here to. Anyị na-anabata na ekele onye ọbụla bịara n'ebe a n'ụbọchị nke tata, ebe anyị si na ihe metụrụ onye metụrụ ibe ya. Anyị na-recognize kwazi ndị pastọs ndị nọ n'etiti anyị maka such a communism. Ha nwere ike icheti anyị agbasa amasị, mana ha maara na anyị niile n'ọtụrụ ka anyị na-emere ihe na wee bịa ma sonye. As a junior seminary and now Makukali Center, junior, and I'm now 38 years old. Hallelujah. Our matter of 50 here can be random. Oh, we're a part of Nigeria. Fathers has a book where this is my small leg. So more. You don't know about the duty, Joss, Danina, Axel Danina. But you're back. I went, kill it, but proclaiming Jesus. Oh, look at that. And God now manifests over here to show that He is the real God. But faith, they are going to the fake God. They will be disappointed. Hallelujah. I went to Kano. Nobody needing our candles. Say, The police are a baby not done down at the house. And what I now again, the devil has taken them. And to rob them 100 pounds. Come on, and the actually they come here to the banner and the Bokara. I never take the feeding. Make a point of it, a berege. Make a point of a berege. Jesus is here. The power of the Holy Spirit.
King of Kings is here. The Holy Spirit is here. Open your mouth and speak to God. God will answer you. God will answer you. There is nothing impossible before God. The presence of God is here. The Holy Spirit is here. The Holy Spirit of God is here. The power of God is here. The King of Kings is here. The King of Kings is here. The mighty man in battle. The beginning and the end. The omnipresent and omniscient God. The Elohim. Adonai. He's here with us. He's here with us. Honorable. Don't you Chineke. Makana Chineke anyị na-adịndụ. Chineke anyị na-adịndụ. Mepee ọnụ na-emere nwa Chineke. Mepee ọnụ na-emere ugbu a. Mepee ọnụ na-emere Jehova anyị na-adịndụ. He's here with you. He's here with us. He's here with us. Jesus, And I pray for the passing of one brother. Of one to the take other work. I need to passing. The problem is one thing is lacking. That's what I know. Now people don't know how to solve this problem. The last testimony, government testimony from me. I went on it. That was why I stayed 3 days. All we can never. All the use. Holy
Somebody say Jesus,
ọgọ nwaanyị nke ọzọ nọ travel nke agha ada ọkụ ụzọ ahụ ebere a ga-akọzi onye ga-eji nọchie nwaanyị gwa ya okay egwu adị ụlọ gbara ya ọfụma ka mụ kpọlite nnu ọgọ nwoke a yes egwu ndị US ọ na-agba na-akụ na aka sọ ọrụ ahụ Miriam aha gọzie ebumnuche unu n'ọrụ gọzie ezigbo Chukwu na-eprotect unu ebe ọbụla na-aga Nna na Nwa na Mmụọ Nsọ ọ na-enye ha okwu ka a sị eme ihe a na-eke oke onye nke a sị ya pụọ onye ka ọzọ oke ka Chukwu gozie unu Nna na Nwa na Mmụọ Nsọ arọra chedo gị ihe a na-agụ anyị kama na o si ahịaba ahụ bụ na ụmụazị ndị a ebu n'uche wee mere ihe elu ha gbafu isi amamihe na-agbara Chukwu ọsọ Chukwu anaghị egbu mmadụ egbu ịbịa Chukwu nso ihe ya anata bụ ngọzi ọrụ eziokwu ee Chukwu bụ ngọzi ka ọ na-enye ọ dị egbu mmadụ ọ ma ọ bụ ihe i metere na-egbu ngọzi ka Chukwu na-enye ya bụ ndị ntorobịa ndị gbapụsịrị kiri mmọnwụ jewara ọ bụghị ụzọ bụ ihe ahụ ọ bụghị ụzọ mana unu anụbụ ihe Fada kwuru si ziruo unu n'ụzọ adịghị na arụsị abụghị omenala Igbo anyị ekwugo ya kwuokwu ya arụsị bịara abịa n'ala Igbo mmanwụ bịara abịa 1212 AD n'ihi ya ka anyị bido omenala anyị na-ekwu Fada anyị kelere gị wee na-asị ihe dị ka ịdụkwa ịnọ ịbịa netekwa anyị mara ka anyị mere ifuku ya ndị a niile enyere special water akwa mmiri na-eweta maka na otu mkpu nwere shi ya unu nwara ndị kọmiti anyị onweghị onye anyị enye so mgbe anyị ejide ndị ahụ eweta anyị anyị ekepụta so mana ọ ya dịrị anyị ncha ma n'aha Jizọs ọ dị m ka anyị nitekwu Fada anyị ga-akpọgozi ka anyị Praise the Lord. Hallelujah. Hallelujah. Ozi unu daje ebe a onye nwe anyị ga-aga n'iru igba unu ume n'ije ozi unu n'aha Jizọs Kraịst. Especially nnukwu nna anyị n'ime Chineke onye ka nọ n'etiti gbara nnukwu ịkpa kwere bịa na Fada nka anyị na-anọ ebe a nchọrịa wee jebe na nna anyị ukwu nọ n'ụlọ etiti onye nwe anyị ga-agọzi unu n'aha Jizọs. Iji unu bịara ebe a ihe gbasara ikpere arụsị na Oji-river local gọọmenti emebigwe anyị ihe mana achọrọ m ịgwa unu the source ikpere arụsị ji were etowanye n'akụkụ a okpuru na-achọ ụmụ okorobịa ndị a na-eri ihe arụsị ọ ndị nne na nna na-agbara ha ngwa ọrụ dịka unu n'ebe a na-ekwu ike a ọgwụgwọ ndị ese ndịara ego unu na-ana kịta nwanne echi asị na ya na-agba agwụ na ya na-agba ngwụ ọ nne ya eje nkwụ ili ebe a na-agba nkwụ ili jegote ewu na ọkụkọ eji eme ya unu anyị ya na-ekwu anyị na-agwa n'anya ọ ndụ nne na-eduru ụmụ anyị kpere arụsị o nwebeghị onye bi Lagos
ngwubere na queen ka ọ na-ego ihe eji agwọ ọgwụ ọdụ na ha na-abịa egote ya aga n'otu na abalị ifuru mụ na onye na-abịa bụ ụka ọ bụrụ na dibe si na abechiri mkpụrụ ndụ ebe a n'imesi enye ụbọchị ụka ichekwa ụka onye nche anyị ebe a unu abịa na-ekwu onye gbawa problem na-awawa problem onwebe nwatakịrị mba Abuja nkwubere ka o ji jipu kwee na kwii na-egota ayara ọkụkọ ọ ndị a na-egote ya gote ji ekwuke ọkụ ka egwurie ịtụ asara na agba ndị iche na ya na-agba agwụ na ya na-agba ngwụ ọ nsogbu enwere so ọrụ doro unu na-abọ n'obodo a onye bụ nsogbu anyị nwere ha bere iburu etu ọ gara ụka nyaa nwanne echi ọgba ngwụ ọgba aja makwenye obodo osiri redụ n'obodo a mmadụ obodo kịta that's our problem onye bụ nsogbu enwere so ọrụ doro na parish a onye ụda believe ụka na-aga ụka na-atụ ụtụ ya ndị ihe nwechiri ịgba mgburu aja ahụ so unu mara ihe unu ga-eme banye kọwara ndị mmadụ n'ịga n'ụka wee nata ndị bụ arụsị n'ụka ahụ edelibara onye ahụ ka aghọta ya onye ụda believe ụka na-eje ụka so iji unu ga-aba anyị amaka Chukwu ga-agọzi unu mmaji kwuru mmaji n'aha Jizọs Kraịst unu na-adịda anyị ebido kpekpe ekpere etu anyị na-ekpepu kama na ihe a nwere unu wu isi sekpo nke nwanne echi ga-awụ mkpọ ike a na nkwuini n'igwu nne mmụchụ ụmụokorobịa ndị a niile ka ha na-ego ayọrọ ọkụkọ afụke mkpi ha ji agba ngwụ agba ndị iche onye ọ problem here yes ha na-ezikwa ezo ezo onye ibedo ụmụokorobịa ndị unu na-achọ onwe ebe ọ bụla na-agba ngwụ ọdịda ha niile eju ebe ahụ efuo mmiri ha na-agba ngwụ abacha bandit ịghọgbu ihe mkpu onye nwaanyị gozi idozi unu n'aha Jizọs Kraịst yes toonu Chineke anyị ekele dịrị unu ana m ebe a site ọfọ onye mere onye isi oche maka ekpere a mgbe a kpọrọ m onye isi oche n'ime ekpere a mmụọ Chineke ọgụ ga-abụ onye isi oche Kraịst bụrụ onye isi oche ka m were nwayọọ na-abịa ọrụ a n'ihi na onye buwere chi ụzọ chi edo ya ma onye chi ebuwere ụzọ chi edo ya ma onye buru chi ụzọ gbagbu onwe ya n'ọsọ sị mba na m agaghị agbagbu onwe m n'ọsọ n'ihi na Jizọs maara m karịa ka m maara ya so ana m ekene my reverend fathers in the Lord ọ ga-adịrị unu mma n'aha Jizọs ọrụ na unu malitere unu ga-arụchi ya ruo ya n'isi wee keta alaeze eluigwe n'aha Jizọs ekpere nna ekpere unu were ekele unu na okwuchukwu unu bịa ihe mmemme unu dere ebe a n'ụbọchị nketa ọ gaghị abụ ihe efu biko ịma ọkwa nna ama anyị dere na anyị ga-ebido mmemme a n'ụbọchị taa bụ 2nd of January 2023 na anyị ga-eji Holy Mass wee bido ya and anyị ebidoro ya anyị mechie o nwere ndị ọzọ ndị men of God anyị kpọkwa maka na anyị kpọ akị na ntị and anyị ama ntacha nkwụsị ma akị anyị kpụla ntị ma anyị atachaghị ya so anyị si Chineke direct anyị ihe anyị ga-eme n'ihi na ofu aka anaghị eke ngwugwu onye na isiokwu m ya biko ịma ọkwa nna amawo ọ bụrụ na our Reverend Fathers na biko ndị niile bụ ndị maka na ụmụ ka abịa uru na-enye anya Chineke gọziri anyị nwere ebu nwee mfụ so anyị nwere reverends nwee pastors nwee evangelists mana ọ bụ ama ha ekwu bụ ama ha asa so mana anyị si Chineke
ebe anyị matara ya 2001 oge ahụ onye nke a ka bụ onye isi oche mụnwa bụ onye sotie so ruo ka a malitere nke a kịta the chairman wee sị na m ga-abụ onye isi oche wee si na-ekete ihe m ga-eme wee kpọkuo Ben si biko bịa bụrụ osote m and many others ndị ga-enye aka na a na-akpọ mmadụ ogbu ehi ọ ezuru ezu jide ehi onye nke ọzọ ewee gbuo ya ofu onye anaghị egbu ehi so Chineke wee mere onwe ya aha ana m aba n'ihi ya ma ihe niile eji kwadobe ihe a ọ bụ amara Chineke so ihe m na-akọwa biko anyị ga-enwe ndidi anyị emeriwo nwoke a na ajamas so biko anyị ga-amalitekwe by 5 o'clock anyị ezukwe and anyị ga-emegide ya ruo mgbe mmụọ nsọ ga-adareti anyị mana arrangement anyị bụ na anyị ga-emegide all night iti chiechiepo ka akpọrọ ka Chukwu nọnyere unu. Ka Chukwu dike niile mee ka ekpere niile anyị hịrị gaa nke ọma n'aha Jizọs. Ka Chukwu gozie unu na mmụọ nsọ. Thank you. Mmụọ niile na-atụ egwu gị Chineke lee. Hallelujah. Gwọrọ Chineke aka na ọ dịkwala ofere. Ụlọ awụla ụmụ kaja nwere mpụ nwee egwu nwee ihe niile. Ọ bụghị eziokwu. Hallelujah. Ma ndị chere onwe ya ụmụ nwoke nọ ihu na ibe m na-ekpokọta kịta bụ grandchildren. Chineke wee fichaa m anya mmiri. Onye a na-ekwutọbụ wee bụziere onye a na-akpọ mọmị. O wee bụrụ ihe Chineke mere m. A na-etu o mere m ya. Ọ ga-emeri mmadụ niile n'aha Jizọs. Wee na-asị na-ekele dịka na nke o mere ome ọzọ dịka ọ gadara n'ọnọdụ adị otu a ya ka m ji wee guzo ebe a wee na-asị ya aka m dị n'elu aka bụrụ aka Jizọs aka bụkwara aka gị carry go in the name of Jesus. Ụta ndụ o nyere m wee ruo n'ahụ a ama m na mma erula ahụ a. Praise the Lord. Abụrụ onye ama ama awamanụ pepusi ọkwa nnụnụ ana m ekele Chineke ọkụ ịgba ọmụmụ maka ọṅụ m na-enwe n'ala ụmụ Kabịa na ekpere mkpere 98 metara mkpụrụ kụrụ aka biko na unu na ọ ga-adịla unu mma na mmemme a mgbe anyị ga-emechi ya n'abalị agbasa wee bịakwa n'ụtụtụ echi wee chịkọta ya before December 2023. Congratulations and good will messages will fill your lives in Jesus' name. The microphone is open. Hey!